Akwụkwọ nke abụọ nke Samuel isi nke 12. Jehova wee zie Netan jekwuru Devid, o wee bịakwute ya sị ya, ndị ikom abụọ dị n'otu obodo, otu bụ ọgaranya nke ọzọ bụ ogbenye. Ọgaranya ahụ nwere igwe ewu na atụrụ na igwe ehi bara ụba nke ukwuu, ma ogbenye ahụ enweghị ihe ọbụla ma ọ bụghị otu nwanne atụrụ nta nke ọ zụtara debe ya ndụ. O wee nọnyere ya, nọnyekwara ụmụ ya tolite, n'iberibe ihe oriri ya ka ọ na-eri, n'iko ya ka ọ na-aṅụkwa, n'obi ya ka ọ na-edina akwa. O wee ghọrọ ya nwa nwaanyị. Onye ije wee bịakwute ọgaranya ahụ, o wee hapụ ịwara anụ n'etiti igwe ewu na atụrụ ya maọbụ n'etiti igwe ehi ya, idoziri onye ije ahụ nke bịakwutere ya. Ma o were nwanne atụrụ nke ogbenye doziere nwoke ahụ bịakwutere ya. Iwe Devid wee dị ọkụ nke ukwuu megide nwoke ahụ. O wee sị Netan, Jehova na-adị ndụ n'ezie, onye kwesịrị ọnwụ ka nwoke ahụ bụ nke na-eme ihe a, ma nwanne atụrụ ahụ ọ ga-akwụghachikwa ya ogbenye ahụ ọkpụkpa anọ, n'ihi na o mere ihe a, na n'ihi na o nweghị ọmịiko. Netan wee sị Devid, gị onwe gị ka nwoke ahụ bụ. Otu a ka Jehova bụ Chineke Izrel sịrị, mụ onwe m tere gị mmanụ ịbụ eze Izrel. Mụ onwe m tapụtakwara gị n'aka Sọl, wee nye gị ụlọ onye nwe gị na ndị inyom onye nwe gị n'obi gị, nyekwa gị ụlọ Izrel na nke Juda. Ma ọ bụrụ na nke ahụ dị nta, m ga-atụkwasịkwara gị otu a na otu a. Gịnị mere iji lelie okwu Jehova, ime ihe jọrọ njọ n'anya ya? I werewo mma agha tigbuo Ụraya onye Het, nwunye ya ka i werewokwara n'onwe gị na nwunye. Ma ya onwe ya, i werewo mma agha ụmụ Amọn gbuo ya. Ma ugbu a mma agha agaghị ewezuga onwe ya n'ụlọ gị ruo mgbe ebighị ebi, n'ihi na ileliwo m wee kuru nwunye Ụraya onye Het ka ọ ghọrọ gị nwunye. Otu a ka Jehova sịrị, lee, m na-eme ka ihe ọjọọ si n'ụlọ gị bilie imegide gị. M ga-achịrịkwa ndị inyom gị n'anya gị nye ibe gị. Ọ ga-esokwa ndị inyom gị dina n'anya anyanwụ a, n'ihi na gị onwe gị mere ya na nzuzo. Ma mụ onwe m ga-eme ihe a n'ihu Izrel niile na n'ihu anyanwụ. Devid wee sị Netan, emehiewo megide Jehova. Netan wee sị Devid, Jehova emewokwa ka mmehie gị gabiga, ị gaghị anwụ. Otu ọ dị, n'ihi na imewo ka ndị iro Jehova kpọlọ mkpọlụ nke ukwuu n'okwu a, nwa nwoke nke a mụrụ gị aghaghị ịnwụkwa. Netan wee laa n'ụlọ ya. Jehova wee tie nwata ahụ ihe otiti, bụ nke nwunye Ụraya mụrụ nye Devid. O wee na-arịa ọrịa nke ukwuu. Devid wee rịọsie Chineke arịọ ike banyere nwata ahụ. Devid wee na-ebu ọnụ baa n'ime dina ala ogologo abalị niile. Ndị okenye ụlọ ya wee bilie n'akụkụ ya ime ka o si n'ala bilie, ma o kweghị. O soghịkwa ha rie nri. O ruo n'ụbọchị nke 7 na nwa ahụ nwụrụ. Ndị ohu Devid wee tụọ egwu igosi ya na nwa ahụ anwụọ, n'ihi na ha sịrị, lee, mgbe nwa ahụ nọ na ndụ, anyị gwara ya okwu ma o geghị ntị olu anyị. Anyị ga-esikwa aṅaa sị ya, nwa ahụ anwụọ, o wee mee onwe ya ihe ọjọọ? Devid wee hụ na ndị ohu ya na-atakwurịta onwe ha. Devid wee mata na nwa ahụ anwụọ. Devid wee sị ndị ohu ya, nwa ahụ ọnwụọ? Ha sị, ọ nwụọ. Devid wee si n'ala bilie, saa ahụ, tee onwe ya mmanụ, gbanwee uwe mgbokwasị ya, wee baa n'ụlọ Jehova kpọọ isi ala. O wee baa n'ụlọ ya jụọ ha, ha wee dọba anyị n'ihu ya, o rie. Ndị ohu ya wee sị ya, gịnị bụ ihe a nke i meworo? Ọ bụ n'ihi nwa ahụ mgbe ọ nọ na ndụ ka i buru ọnụ kwaa akwa, ma mgbe nwa ahụ nwụrụ ibilie rie nri? Ọ sị, mgbe nwa ahụ nọ na ndụ, eburu m ọnụ kwaa akwa, n'ihi na m sịrị, onye maara, eleghị anya Jehova ga-emere m amara ka nwa ahụ wee dị ndụ. Ma ugbu a ọ nwụọ, n'ihi gịnịkwa ka mụ onwe m ga-ebu ọnụ? Apụrụ m iweghachi ya ọzọ? Mụ onwe m na-alakụrụ ya, ma ya onwe ya agaghị alachikwute m. Devid wee kasie Batsheba bụ nwunye ya obi, wee bakwuru ya, ya na ya wee dina, wee mụọ nwa nwoke. Devid wee kpọọ aha ya Solomọn. Jehova wee hụ ya n'anya, o wee zie site n'aka Netan bụ onye amụma kpọọ aha ya Jedidaya, n'ihi Jehova. Ma Joab busoro Raba nke ụmụ Amọn agha, were obodo eze. Joab ezigara Devid ndị ozi sị, ebusowo m Raba agha, ewerewokwa m obodo mmiri.
Ma ugbu a chịkọta ndị Izrel fọdụrụ ma akwụla ikwu gị megide obodo ahụ were ya, ka mụ onwe m ghara iwere obodo ahụ wee kpọkwasị ya aha m. Devid wee chịkọta ndị Izrel niile jeruo Raba buso ya agha were ya. O wee kpụpụ okpueze nke eze ya n'isi ya. Ọtụtụ ya bụ 1 talenti ọlaedo, nkume dị oke ọnụahịa dịkwa ya. O wee dị n'isi Devid. O wepụtakwara ihe nkwata obodo ahụ nke hiri nne nke ukwuu. O mekwara ka ndị nọ n'ime ya pụta. O tinye ha n'okpuru mma nkwọ, na n'okpuru igwe na-ebi ihe, na n'okpuru anyụike igwe, meekwa ka ha gabiga n'ihe eji akpụ brik. Otu a ka ọ na-emekwa obodo niile nke ụmụ Amọn. Devid na ndị Izrel niile wee lọta na Jerusalem.